ị na-anụ dị ya nwanne etu aka nsị anabata gị na Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM. Purchase your tracks today. Men na-ajụ katago kedu ebe Nwiyo nọzi, kedu obodo Nwiyo na Nwiyo kedu ka isi wee jebe, Nwiyo emego gị clearing and forwarding, Nwiyo ndị etichago gị, Nwiyo efugo ụzọ. Hey! Ajụjụ wee na-edu ebe niile, onye ọbụla na-ajụ mpabutuo. Ọkwa mkpọ oge ngwa gị nke ikpeazụ, Nganga Igbo bụ ụgbọ ọma na-aga aga. Nwanne ihe mere on Thursday na Trade Fair International Market mụnwa godi isi mpempe, ọkwa mkpọ oge ngwago. Mana onwe dị ka nna apịapụgodo ilu gị egwu maka na ọ na-abụ ọbịa m n'ọnụ na nkwube. Mana eziokwu ka nna agwa gị, nke bụ eziokwu bụ na Nganga Igbo bụ ụgbọ ọma na-aga aga ebe ọ bụ na ịbata na Lagos na ụmụ Igbo niile a na-asị Nganga Igbo, Nganga Igbo, Nganga Igbo n'ụdị anyị mma mbọ. Ndị Trade Fair International Market ụdị ịfụnanya na obi ụtọ unu gosipụtara Nganga Igbo n'ụbọchị Thursday. Ọ dọgbuo m ịmakwa na emegidezi a na-asị m Nwiyo kedu nke ị na-eli, Nwiyo kedu ife ị na-eli, Nwiyo emegide a na-agbọtalụ m abacha, a na-agbọ ncha n'elu, onye ebulu nkwụ, onye nke ebulu anụ. Nne na-etekwa m onwe m anya ụbọchị Thursday ma atụkwalụ gị asị ọkwa mkpọ gị gwago bezdon na mmeda agbaji ihe ọbụla a na-eli na bezdon ferekpo so nwee ka o si ante m na nwa ụdị special joy ọ na-enye m ma m fụlali ya like this. Nwiyo n'obodo Nganga Igbo Radio Show Hot 93.3 FM. Nwanne ka anyị bata mee ka anyị si emelụ gị based on every Tuesday, Thursday na Saturday anyị na-ewetelu gị ihe mmemme Nganga Igbo bụ mgbe anyị ji akwalite asụsụ na omenala Igbo n'ụdị pụrụ iche. Ka o si wee dịkwa tata mana m na-ekwu nke mgbowa sọsọ m ya jos nọdụ ebe a na-akụ oti na-apịa ya gị ya na-efi ya based on na asajebe antinenta based on na ego bekee jebela onwe ya antinenta ọkwa mkpọ gị ngwago mana isi na ọnụ m ka ị nụrụ ya mụ ajụzie gị based on nke mgbe mụnwa bịazi n'ọgbuala dị ọlụ mana o nwere ka o si wee dị ọnọlụ nso tata wee sị Nwiyo na mbụlụ egwu na mmelite elu mee na ọnọdụ na mbụlụ ụwa gaba wee si ya na onwe dị na n'ọlụ abụọ ọlụ anyị kwa based on na mmụọ ga-adọnye ilu n'ogbe ka nkọwalụ menụ ka o si adịkwa nke ikpeazụ n'ebe anụwa ka ọ na-adị na Nganga Igbo every Tuesday, Thursday na Saturday wee na-anabata anyị niile ịna-eme anya dịka asị na unu m dị dọọlụ na onwe ka o si wee dị ya gba n'ụzọ eteka mana Nwiyo ozulu ezu ekwochiligo m based on na nwoke na-adọnye steady, nwoke na-agbaza nzamụ mgbe niile isi wee fịa na ọkwa mkpọ gị ngwa gị na-emezi ife ndị mpịa taa wayo ịsọ fugodi nwoke efu na nwoke na-ede ma ọbụla gị oke ọbụla ife agwa nwanne nke anụwa bụ folocom inegodo azụ batrị ya anya efu na ọ ka dị sealed ọkwa mkpọ gị ngwago. Ọtụtụ ndị mmadụ na-ajụ kedu mgbe unyi abịalute saịdị anyị, kedu mgbe unyi abịa n'afịa nke anyị, kedu nkwuluo down afịa niile dị na Lagos Nganga Igbo ga-abịalute na ya maka na anyị chọọ ka anyị bịafu ndị Igbo niile onye ha si agba mbọ n'ime afịa dị iche iche. Obere oge na anyị etinye elu ndị kọmputa vileji alụ ndị kọmputa vileji ka anyị akpọnye elu next time anyị kpọnyesizi elu ndị kọmputa vileji anyị amalụkwa next one anyị ga-akpọnye ebe niile ndị Igbo nọ na Lagos anyị ga-abịakwute unu nsị gị ga-agba na nkụja ga-akụja na akụja na anyị jụrụ eju ma bara abara ọkwa mkpọ gị ngwa gị agwa gị onye ata wayo eso today ka m jos bịala gị nso na-ekwu gị oti kulo da nna adịkọbaba mba ịgbago na every Saturday bụ mgbe anyị ji enye gị obi aṅụrị n'ụdị nke pụrụ iche anyị kpọrute gị nso anyị na gị egwuri egwu based on na nna agwa gị ya na onye dị ndụ kwesịrị ịnọ ọnọ gị nwa anọdụ a n'ilie something iliwe ọnụ ọ bụkwa mba ka m nwa na-aba alụgo mana reasoning oti ka njọs na-ebunye gị isi na mba nna m nwa rọsh ya gị malụzie ka isi adana na wafọ yi oyi na-emezi ihe ndị mgbu kulo dala nso Nwiyo n'obodo Nganga Igbo Radio Show Hot 93.3 FM ịmaka isi eme every Saturday gị bụ nwafọ Igbo okwu esi gị ike na gị bụ nwafọ Igbo ma nke a na-akọ gị bụ nwafọ Igbo ya asụ nwa Igbo ya atụ nwa ilu ya atụgharịrị okwu sọsọ ihe ga-emebe ịbata n'ebe a nụnwa gwa anyị ka isi wee kwado mụnwa akụọ gị ya based on bombon ma ọ bụrụ na ị bụ nwoke mana ọ bụrụ na ị bụ asị ụmụasị ụmụ nwa Chineke kelụ nke ọma nwa ejiri nwaanyị nye gị ya by soft landing mana ọ bụrụ na ime nwuo something based on na gị nwa nwere ka isi wee zata ajụ anyị nyere gị mụnwa hapụzie elu m ya mụnwa agbanyela 42 inches ikweta na ọ na-eme mana before then
ka nkọkwala anyị akụkọ nke nnụlụ kemelu na Port Harcourt, I think 2 weeks ago on Saturday. Ka di na mba ha bụbe di na nwunye maka ha jezie n'ụlọ ụka. Pastor jikọ ha aka ọnụ ma fada jikọ ha aka ọnụ ha bụrụ di na nwunye. Mana omenala emnyego ha di na nwunye n'ozi ka ndị ụka certify. So nwoke na nwaanyị kwado ka ha jee gbaa akwụkwọ na-agazi n'ụlọ ụka. One thing led to another, ha bịa ụka late. And the unaikos were called na ihe ha ji bịa ụka late bụ 5 minutes. Mana pastor agbaka sị gịnị ka m ga-eji wee bịa late for that reason na ya da agbazi na akwụkwọ again. Onye ọbụla nasa eme ka etighalikwa date ụbọchị unu ya abịa n'ụlọ ụka ka agbazi na akwụkwọ. Hey! Men na-ayọ pastor biko zienu na pastor cooluzie down, pastor gbanyụọ, pastor ka awụọ mmiri n'ọkụ a na-ele wine n'obi, cooluo down na pastor ka isi emezi like this. Pastor si ya na ema ọkwa efu ya nke ya onye ọbụla ọsọ na esi na compound ụlọ ụka ntido. Men na-ayọ pastor, onye ọbụla na-ayọ pastor. Nke nwaanyị a na-achọ ịnụ obebezie akwa, ndị mmadụ ma ndị chief bridesmaid ma ndị bridal train, onye ọbụla ewepụta ha nke ya na-efichi ya anya mmiri ọ na-ebe. Why pastor eji wee meme ụdị ya on my special day, on my most memorable day ka pastor ya sị na ọma m jikọzi mụ na nwunye di m mụ na nwoke a ka anyị bụrụzie di na nwunye. Why pastor eji na-eme na why pastor eji n'okwu na ka esi yogide pastor Joe the next thing pastor ba motie wa afụzi pastor anya again. So mana emesịkwa akọla ịkọ mana amazi nke bụ eziokwu na asị na emesị ndị ahụ jee n'ụlọ ụka ọzọ ayọ pastor ụlọ ụka ọzọ pastor agbazie ha akwụkwọ. So mana ihe nji wee tinyegodi dis mata mbulugodi wee bịa today na because mụ anụ ụdị akụkọ yizi m jụrụ ịkọlụ m dị akụkọ bụ nsị nke nwoke a chọrọ ịgba akwụkwọ ọnwekwa men. Onye asị m na ọma akwụkwọ nsị na ọ bụ na ọ nwee men na men kwesịgodi ịgadagodi pastor ozugbo si ya ngwa gbago n'elu altar. Come on, gbago n'elu altar ịsọ. Ọ gbago n'elu altar sị ya come on jikọ ndị ọnọ ịsọ before ya ka ego ọsọ n'ụlọ ụka isef etido. Mana ụfọdụ sikwa na ihe dị mma na egosi na pastor ahụ nwee discipline na ọ nwee time management oyibo n'ala ibie na ihe ka onye ọbụla na-asụ n'ịntanetị. Ụfọdụ sị mba na pastor abụla ezigbo mmadụ nwaanyị ejiwo na consider gokwa na rent go hall sie nri kpọọ DJ kee invitation ndị aka ji balance na aka ji ha ụgwọ ndị ya abịakwa ndị kwadogo na ha ya eli nne n'ebe aka ha ya nọ wee eli nne efio da Saturday ịchọzie ịgbochiri ụzọ ebe ha ya eli nne. Onye ọbụla na-ekwu opinion ya. Ụfọdụ na-ekwu na yes n'ihe pastor mee dị mma na ọ na-abụ mgbe ụfọdụ etinye ụka na 9 o'clock efu ndị na-agba akwụkwọ ha na-abịa by 11 o'clock na ihe niile a na ọdịlọ mma na ekwesịghị eweli opportunity a na-akụzi discipline. Mana nke m bụ na nka na-ajụ nwoke a na-achọ ịgba akwụkwọ nwekwa men ka ọ bụ na ọ nwee men ha mịanụ 2x2 na okwu ebe jiri nwa edozie ihe a so ka anụ ka ị ga-ebugodo ụzọ tinyela ya ọnụ na ịbata. Ọ bụrụ na ịbata igwe anyị na ka isi wee fụ dị mata na ihe pastor mere ọ dị mma ọ pastor dị out fault ka ndị na-agba akwụkwọ bịa late mana asịkwa na 5 minutes late mana late bụ late ọ bụgodo a minute ma few seconds late bụ late. Lọtago na ọ pastor ka ya amụ ikpe based on na pastor gbazi mgbu too much na nyanwa jos wefezi iwe oke ka ndị bịara ịgba akwụkwọ ka ya asị na anawa afọ na ka ekunye esizi wee bịa ụdị late nwa dị na mụ ebidogo na-ebu oku ndị mmadụ ịmaka isi eme every Saturday na ị na-amụzi amụ ịbụta na afọ ya bịazie ịmụ akwụkwọ ọkwa mkpọ gị ngwa na 08182426591 08182426591 ma ọ bụ zitela ya ozi text message na 07080051850 ọnọdụ ya mama Ngozi na ndị ya ada nga gị mere onye show Hot 93.3 FM ọnọdụ ya obodo ezigbo nna ahụ mịụ ị mana mụ ebutegolo onwe m ịchaka so ya batazie na mụ na nwaanyị fiksiri date anyị aga ụka emerịta ụka pasa asị na m bịara late ka m na-agwago ọsịzie na ọha emezi ka ọ gbanyụọ ọkụ ka efe ị ga-emezi na dị mata na that's ihe ahụ ya wụ the last day pastor ahụ yi ya climb tupu ya ihe ekenye ọsọ n'ụlọ ụka nke kwuo n'ụka ọ lụrụ onwe ya maka Chukwu mebi o nwere ike ị na-climb kwanụ tupu but ọ wụ iche ka o eji na-arịgokwe ndị
If we must be honest, I do honest. Only go that thing. Oh yeah, but 10 minutes, 30 minutes, I say, okay, come on, let's do it. It's a lesson for other people. So, did that get all mess up for my after that pastor Bamoto. Hey. Ọ dị ka ha enwela wheel spanner. Because ọ bụ na enwere wheel spanner, they lose low for tire the motor pastor. Even according this one, you need him with the men. This one. No, other men on that side. Other men on that side put the acting. Know the reason of the acting. Said, hey, Kinyaka. I tell you. My name is Hey. Pabutu. Let's see that girl. From that in the internet, but wait, you know, acting can acting. No, sorry. Oh, yeah, man. Even till now, say, we can't say the pastor. Even on a preach, maybe on a Sunday, Mbakuti Eba. Amen. Obuzi woto no futu. Hey. And when you keep on the Raja. I tell you, but where the Bakai put what some members here cheat young. I don't sure anybody making stand. I think that what the pastor did is right. Yeah. It's very, very wrong. Yeah. I can't get one. You go for the Kunyelo pastor. You go for the Kunyelo pastor. What I go. Madam Pa, actually, major guy, Juna, come Mali email based on women with something. You see? Can you go Juna based on Egwuregwu anyị na-egwu here njụọ gị ka mma na-ezata ya ngwa m ntụalụ gị ilu a na-egwa m ihe ọ pụtara ihe ehihie gbaba ọsọ ka ọkụkọ hụrụ na-atụ ọnụ olugo mgbe m ma ajụ gị ajụ ede anụzi m ọfụma ngwa na-liela onwe oli Kagi Maradia Show, Hot 93.3 FM. And now work with us, I never believe go be every Tuesday, Thursday, and Saturday, 1 p.m. to 2 p.m. I believe. What are you? Hello, Master. Obodo. Oh, you see, no, I like the name. Now, if you go to Siadena, more just so, Mabaka, you have your Thursday. Every kid of our staff. Ọ jebe antidenta ịmago na kwa ngwa mgbe nyelu testimony na ya alụ n'abalị apụtago n'otu na asị m na na-eche na asị kịta o bidogo antidenta ịgbakọ ewepụ mara how many months na ebidogo antidenta na afọ ihe niile ka m na-ekwuzi na national television ebidogo antidenta olio na ị na-atụ ihe kọwa na ada pasị na ụmụ ebe ndị nkọla for you all once in a year ka all of it based on empowerment yotago okay what in the year once in a year ka na akuchiko wow so bad congrats but wole lebele na na ayi atuko ego eji nete nwa ya na ejide ego ahụ ego eji ma eje nete nwa ma ọ mụọ nwa ka ayi ebido kịta atụkọba obodo niile mpampa ka o si ada n'ogbe na mpa izu chọọ na ka imelụ m efu ya pastọ ame na ọ bụrụ ngwa bụ nke nwoke ka izu ị ga-emegodi ka the first thing number one no dey na the pastor amara na Nigeria ka ọ nọ first obodo ọ ga-aga na ị na-work with time obodo for Nigeria ọtago Nigeria taa gị kpọọ mmadụ ọtụghị ọ nọ n'ụzọ na-abịa nye ya nwa na agba 30 minutes ji efu wee fụ ya ọwụrụ na mmadụ na-edose bịa na-etufa emekwa kaadị ndị na-ekechara na everything ma ihe echichara ọ dịkọrọ 5 minutes na ajịja ejere si na dịga nwekwere mere agbamadị nwekwere ọkwụkwọta gị ebe nsi abịa dịga ya enwelọ men yeah, they make a brood the part on each on only let the thing. As hang here the ikuku man. I join you to be husband and wife. I join you together. And I say I join you to be husband and wife. The pastor. You know what? Go on 5 minutes. All the whole plan. How to do everything. But yeah, Meliana, the guy make call. Maka obu na o make call tinyelu malu based on you na no na sim.
nwunye oke ka o si adị kpọọ egodi this way na nluo dị sọsọ ilu mma akọtọgodo ilu the pastor based on ilu efi na pastor fugodo ilu m ọ gbabara n'ime ụlọ ụka gị join ya ha together ozugbo mpaka njụọ gị ajụ ka mmalị ife imenwu na ọkwa netwọk ị dị clear chọọ ka m njụọ gị na-esi m na ịda na ihe nne gwara welu nke anụ ihe ehi hụrụ gbaba ọsọ ka ọkụkọ hụrụ n'etu ọnụ ehi dazi efi hụrụ wee gbaba ọsọ ka ọkụkọ hụrụ n'etu ọnụ ofu ihe a ka anyị na-ekwu na no matter size, somebody no matter the size, you obere person ga-eme kwụrụ nnukwu mmadụ bịa mee ya ọgbalaga ewụla aka full time ewụla aka ọgba nke ezigbo ewụla ezigbo aka ee nwanna m ezigbo mmadụ mana onye ma Clinton ewụkwala aka hapụchakwa ewụla aka ọra die ala ma nsọ onye isi nwanna afọ anyị na-ebe isi akpọ mpa Chukwuemeka Chiemere Kensịrị. Awụ m na adazie ma anọ m Lagos. Ezigbo onye adazie enu na Anambra steeti. Mpa ka ebe isi akpọ anyị na Lagos kịta. Onye na-akpọ the man onwe self made mistake. The pastor onwe made mistake mana all these things na pastor ka ya blame because of this small thing meziri na so you do everything. Upon because I go na ya na esi pastor na why ka eji amakwa n'ozugbo pastor na ihe niile ayọchara ya bụ ọma kwechiri ma na ya ka na-esi ya niile pastor ma dima me mistake ma pastor ka mistake niile si na aka mana ọ bụrụ oge bụ nke nwoke na-agba akwụkwọ ka ofu ihe ị ga-eme godi m ofu ihe ị ga-eme mma gwa ọkwa m ka o mere asị mma asị ya na ọnwa na o mego nke mana okwu na ọ na-ekpere Chineke mara ihe o mere kịta anụnwa o mee ya ma ya adị ya nwa na onwe ya mma and ịgwachazie ya ngị wee duru your wife to be nabazie ngwachara nweke nwa m onwe katọlik chọọchị anya edere nwụfada mee ma chọọchị ọzọ biko ọtọ ole katọlik ka ahụ kịta ka ngwanwụlọ mpa ka anyị nabatazi ka anyị batazie na the other angle na ebe mma ajụ gị ajụ ka etụgharịalụ m ya ma ọkọwa ọkwa imenwuli ya ngwana nke a njubula onye agba nala iketa anụ a ihe ehi hụrụ gbaba ọsọ ka ọkụkọ hụrụ n'etu ọnụ ihe efi hụrụ wee gbaba ọsọ ka ọkụkọ hụrụ n'etu ọnụ mgbe nali elu onwe ya onwe dị nali just based on full ịgba ọsọ Olympic standard mgbe nali nwanne daalụ thank you for calling. anyị wee na-ekenezi ụmụ Igbo niile nọ na Lagos worldwide gagasị na ọ ga-adị elu ụlọ na mba ị na-anụ ka ọ na-ada sekem ije ọra dị hello mpa iyo ezigbo nna ahụ mpa iyo exporter cheki ịnị ya n'ọkwa mụ ejego gbalụ laịsensị na trade fair bụ Thursday maka itinye arụgadị asị nọrọ trade ya kwa ya dị ma ọ bụ na anyị nọ anyị ga-akpọta green bottle anyị ga na afọ yu na mba ndị trade fair gbakwalụ m green bottle nye m nkwụ dadde mụa tinyegodi geji m dadde kwa asa ebe asa nọ ọ jebe antidental
ọka ngwa ya dadi aka onye ọbụla kpọrọ aka basịrị m nkụkwa aka ka ezi ka ewe ọmara m ya n'ọzi ọsị na m agwala ebe iwu ụta mba m ga-agwara m iwu ọ nọ na-eke nwa ụbọchị Tọzdee ma anọrọ ya ahụ nụrụ ya na rizọt afta gwasaid akwụkwọ ya aka bido ọsị m kwa ihe na m ihe ga ime ebe anyị na-achịrị nsa ụzọ ọkụwere afụ na ọkwa na-ekwu ya ebe anụ anya welụ nwayọọ si were ya nwayọọ sị bụ taa a na-eligwọ a na-atagbo a na-akwọli a na-epotoli ụwa kịta obido ga antinenta na cheki ihe mkpọ gị ngwa mpa ka eko si adị nọkwa Alaba ka ị nọ Chidera from Alaba na my servant onye altar server onye man server Daughters of Zion International mpọwedị anyị abịa Alaba between amabeghị m date ụbọchị anyị abịa Alaba mana nganga ya akpọnyerela Alaba very soon anyị bịa Alaba ndị niile ndị nganga niile nọ n'Alaba ịnụ ya anọrị ụbọchị ahụ ọkwa ịnụ ga ya na-ekwu na ihe pastọ amị na pastọ na ịma na aka isi ịma ka anyị si eme anyị na-aga anyị agaghị hapụ 2x2 anyị echebe 2x2 na ya asị na anyị na-abịa tinye n'akpa anyị be ndị agha ya fienye ya n'akpa mee nọkwa na hapụ 2x2 ini ahụ emebicha chọọchị alịta ya emiala ya ozugbo woto pastọ ahụ bụzi Chukwu gba ya agọrụ mmadụ onye abụghị pastọ sef Chukwu na-agba ya mmadụ ga-abụzi pastọ ka gbata ya ebe akwa ya ama ihe ọ chọrọ ime ọ lawa ikpe dizi onye na-alụ ma na-achị ọ bụzi Chukwu na akụkọ adịmaga aka ịnụdị akụkọ onye ahụ onye mgbu ọ gwara mgbu ọndade mmeta ya na mmetosi ya butuo bifo imetọ ya n'aka mmụọ bubatazie ego ebe mma anọ wee metọsi gị ozugbo agbakwa n'ọsọ ịma mgba ọsọ achọrọ m ịjụ gị ajụ na ka mma na ya azatanwu ya ọ na-ajụkwa ajụ nke ga-aghọta abịa ya aghọtanwu ya na ya aghọta ya ihe anyị na-ajụkwa dị m atụgharị aka ahụ maka ihe akwa ndị otu chọta anọda wan adịghị m dawa mgbe njụọ gị nke ahụ ịdazie ya nchọtalụ gị anọda wan mba adịghị m ma ajụna gị nke ahụ ka nye gị ọzọ gwa m ihe nke a pụta kịta ijiji ntị ike enweghị onye ndụmọdụ na-eso ozu ana n'ili ọkwa oluo na ugana ga-eti na adịghị na-ekwu asị m ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ana n'ili onye wayo onye 419 onye mkpọfe gaghị mere na-eso na Hot 93.3 FM ọ dazie ahụ jom si mee ka ọ chọọ kọstọ ọnọdụ onye isi obodo niile kpokpokpokpu ọkụọlụ gị ịchaka mba ya abatago full time na ya adịgo rebranded ka nkọlụ gị ka nsikwa wee fuo ụmụasa jikwa na trade fair ụmụasa jikwa trade fair mụ alaikikwa ihe mfo that day eziokwu maka anyị nọ na-estream ye live na Facebook na Instagram efu mgbe nnata ụmụazị anọ mba emesịrị m chịkọta onwe m chịkọta mmụọ m ọnụ dade maka ewe ego bekee jere antinata ọ jebe antinenta ejima ka ọ ya amụ ijubazie ultrasound mụ abụzi dọkịta ultrasound ọkụ ya mụ a na-emezi scan ịmụ onene ya n'ime afọ ọkụ ya gụnwa kwuru ihe na ọkwa ọnụ ka m nọ dị ya so gụnwa ka anyị ajụ na ajụjụ mana ịjụọ m echi niile mma agọnarịkwa gị ọkụ ịma echi niile ego na chi ya ta ịjụọ m ya ngọnarị gị ndị na ya gị full time ihe mere bụ na ọ kwepụrụ damara a na-akpọ pastọ onye ahụ abụọ pastọ o nwere ike ọ bụrụ mmadụ o nwere ihe ọ na-arụrụ ọrụ bụ Chineke ka ọ na-arụrụ ọrụ
yes maka onye ọbụla na-arụrụ Chineke ọrụ na-enwe ejiji ọ na-enwe ejiji n'ihe niile a na-eme ịnwata gụmasị na ị ga-abụ Reverend Fada sometimes ihe anọ n'ụlọ ụka a na-akpọ ndị ya dị inye onyinye na ndị ya ekupụta nwa maọbụ ndị ya eme ihe dị iche iche enwe ike akpọ taa Fada bịa kwụrụ na-echere ya eche ka ha bịawa enwe ike a na-agbagharị na-achọgharị ndị ya eso ya bịa na ndị ya ebutere ya eji eji onyinye Fada akwụkwara na-echere ya nwaanyị Fada ji ana nwa iwe ma ọ pastọ nwa iwe pụba ọ maka na ihe ọ na-eme bụ ọrụ Chukwu ka ọ na-arụ na-azụ o ji nwe ejiji na-echere ya ọ chọrọ ịbịa mana ọ bụrụ na ọmụnwa bụ datman ebe eziokwu enyere imewe ji na ahụ ya mere ihe a chọọchị anya ha ya emechi mmafodo ka o si ebe a pụọ ya bụ azịna nke izu ọma mpụgodo ebe a mgbe m nwere men na enwere men mụnwa n'oche m mmakwe ka o si ebe a pụọ ka m na-agwa gị ma o mee onye ọ bụrụ na oyi sut oyipe sut ahụ ekpoghị onye ọzọ ihe ahụ n'ọchọ ọhụ ya mpịa mere ya na-abụ ka ihe ọzọ o nwere ike o nwere ihe dị na between that pastor and nke nwaanyị ahụ ọ na-achọghị ịkọwata Ọgọnyema international inyopụtago nke anụnwa na o nwezi ihe jikọrọ pastọ na nke nwaanyị nke a bụ nke nwaanyị nyopụtaziri ya na ọ mụrụ ya ejikọrọ na ihe ahụ ejikọrọ ya na nke ahụ agago ndị ọgago o jirizie nganga gbara echi ọsọ adịtaghị nke eziokwu mana onwe dị mpa ka njọ ga-ajụ ka mmalị ihe imenwu adụ m sọ na ịma ajụkwana m nke mbụ ahụ nya ka mma ajụ oge nya ka mma ka njụọ gị ọzọ ka ndị kozi hapụ ịmụ m amụ a na-echekwa m ntị ka njụọ gị ọzọ ebe onye dara ka chi kwaturu ya ka ihe ọ pụta dịka m si ghọta ịgbakọta bụ ụbọchị ahụ ị nwụrụ ka ekpochiri gị aja otu a nke gị tinye ga mana mba anyị bịara n'ụwa na-agba onye ọbụla ya na-agba si na dade Chineke kpọrọ gị nke oyi ahụ aga ibugodi bụ eze Solomon elda ka ngwa bugodi n'isi onwe ya mpe ime nwere ife nna ana m ekele gị ji ahụ unu jere otu unu wee pụọ ụtara unu ji si ka oto iso eje ọ na-emekwa anyị ọ na-eme ngaji Igbo a na-epromote na-agakwa n'ihu nganga Igbo abatago Igbo niile nọ na Lagos management wepụtara nke a Chineke gọzie ọnụ gba mbọ ka a na-agakwa otu a Chineke bifo amara ngaji Igbo ya abụzi worldwide ndị ahụ dịka ha echezo gị echezo ndị a dịka ha echezo gị echezo yes anyị echetakwala ya daalụrụ nne Ọgọnyema echi kedụ ego bekee ma ọ bụrụ na ọ bata ịjọkwa na etu otu gị ma ọ bụ ejima ka ọ chọrọ ịmụ mgbe ọ bịa Tuesday anyị jụọ na ejima anyị mara akwa anyị na-ega anyị na-ega ama na akwa ejima ka anyị na-egokọ anyị ego napkin ama nọ ma pampas ama nọ nke ejima ka anyị na daalụ Nganga Igbo Radio Show Hot 93.3 FM nwanne ọ bụrụ kịta ka ị gbanyere redio gị ma ọ bata ihe anyị na-eme cheta na ngwa agụ na aka o si adịla anyị ebe every Tuesday, Thursday na Saturday based on nke ahụ ụmụ Igbo jikọrọ aka ọnụ wee tido wee mee ka ọ bụrụgodi nke ha nọmba ị ga-eji wee nweta ya bụ 08182426591 08182426591 nọmba ndị na mmadụ na-akpọkarịkwa mana ọ bụrụ na trafik jikwa izitela anyị ozi text message na 070-800-51850 ọnọdụ ya Mama Ngozi na ndị ya ada ebufegogo Nganga Igbo Radio Show Hot 93.3 FM nwanne based on nke a m gwakwa gị n'izizi na oke ka m buchala okwu ọnọdụ ya nwa ọma baby m good afternoon. Good afternoon. Ọsọsọ m nọ tata o nwere ihe distract gị ị ga-anọrọ ya itinye asọnda ma ọ bụ ịwụnye aja na love anyị ka ime aka wetu a afọ mbụ nwada nọnyelụ m onye Ọnịcha n'ọnụ nwa nọnyelụ m nwa bịanụ nọnyelụ m ya ka mụ na gị si na lefan oke ịbụ onye Ọnịcha otu nkwọ oke nwunye mmadụ ka mụ na ya na-emezi lọvụ mba
onye otu were nwayọọ ịkọ arịta ya mpa mụ ebutugo na mba mụ ebutugo mụ a na-agbazili gị ofu standị na ụkwụ mpa oje dịka sigoro anagodo fes oje eligodo fes anyị ndị ime ọgbọgodo mpa butuo nwa ka eke ime onye nna tom kpoi tutututu arịta ya mpa nna ahụ so inyego m laịsensị mụ na ya alụba nwa ka eke ime ọ dị mma nna ọkwa ịnụ ya anyị na-ekwu maka pastọs na ya ma mba ndị akwụkwọ na ha bịa late n'ụlọ ụka anụkwa m ya in fact yesterday ka m for the news ka m na-eme review newspaper and then this morning again I also went through it. The pastor in question, him and his family start today. On Tuesday. The pastor the pastor nwụlanwụ. Yes, I'm from the news also. Man, I told me when it take ndị mmadụ ya isizi nọ maka na ọgbalọ ndị akwụkwọ mere o ji nwụọ maka na na-ekwu na pastor na onwe na-aya buo ya before na ọ dị ka ọ ya ọ na-aya gbuo ya. Ọ bụrụ gị bụ nke nwaanyị. In all things or metaria. Yes, or metaria. Ọ bụrụ gị bụ nke nwaanyị ka ị ga-eme ibebe akwa. A man of God, onye kpọrọ onwe onye nke Chukwu. Ife a na-akụzikwu anyị n'ọnụ ụka bụ mgbaghalụ. Yes. So ọ kwesịrị ịpractice ya bụ ife ọ na-akụzili anyị n'ọnụ ụka. Ife ọ na-akụzikwulu membia maka na abụrọ membia. So ọ kwesịrị inwe ndidi. Ịmago na ka ụzọ dị these days, eso anyị nọ na Lagos, anyị ma ife anyị na-akụ every day n'efu in the morning. So onye ọbụla na-enwe challenges on the road. So o kwesịrị consider na enwe ike ọ bụrụ traffic. Because those days, ụbọchị wedding mmadụ na-abụ special day onye anwa. Echeta m on my own day, so I don't mention alarụ dị m ụla sef. Abụ m anya from 12 a.m. Till the morning. And that day itself, you may didn't need because agwara agụrọ. Yes. So I don't think that the couple can just late on their special day. So at the pastor emere ofuma. Okay. So na ngwa na-ekwu na pastor emetele ya cha o metere. Ngwa ka njuzie ga ajụ na ka mma na gị bụ nwa afọ Igbo na osikwa gị ike n'ukwu. Akwa osikwa gị ike n'ukwu. Akwa mgbe ọsọ. Ngwa na-ekwu. Ngwa na nke anụ aka njụ oge nye gị nke dị nnọọ sele n'ilo m nke ya agbakasị gị alụ na nne. Agwọ emeghị ihe o ji bụrụ agwọ, ụmụaka ewere ya ihe nkụ ma oke nkụ ka ihe ọ pụtara. Ọ bụ na okenye amara ọnọdụ ọ bụ na okenye mere ife kwesịrị ka o mee. Ụmụaka ewere ya gụọ n'egwu. Mgbe ị nwetara nke a na ịwetara nke a ka akụpụrụ gị aka. Ịma na egwu akwa ya afa gị na mbido ka afa gị nnọnyelụ m ịgbara ya afa echezogo onye asị ozugbo ekwu n'ime ụdị nchezo ihe niile mba every Tuesday, Thursday na Saturday ka anyị na-anọ ebe a 1 to 2 p.m. Hot 3.3 nke ndị Igbo sọsọ Igbo ka a na-eme na ya. Unu eme ọfụma. Ọ nwa nwada nnụnụ onye gịnị a na-ekwuru Saturday kedu klaasị ya? Ego be ka ọ ji antinental. Oke ọ ji antinental. Ọ ji antinental. Ya nwunye gị? Nwunye o tego mgbaba mbọ ka mma nọ ya wọk mana ọ wọkụrụ onye ọzọ awọkụgo. Si gbaba mbọ ya ka nna ayọ ọya ọbụla si gbaba mbọ ka mma nna ma ọ bụrụgodo ofu okwu ka m weba n'ime ọ bụgodo achọbakwa m iweba ịbụọ mana ọ bụgodo ofu okwu ka m cheba na ọ ka mma. Mba onye achịbakwa ịbụọ. Daalụ nne nwoke ọbara nsogbu adịrọ mma agba mbọ ka nneba anya anya Vision 2025 yes. Vision 2025 Ọteka ka ọ dị nso. Anyị elubegokwa nso. Anyị ebula Vision 2020 anyị agafere na 2020 so nke nwunye obi ịnụ nwaanyị Vision 2025 ma 2030. Mba nsogbu adịrọ ka anyị welukwa period a wee nekwu onye ọ bụ nwaada anya ọfụma. Yes, daalụ nne nwaanyị ọma.
Gagi Radio Show Hot 93.3 FM. Ihe sọsị ha nọ here emebi imego obi ụtọ gị bụ nwa afọ Igbo ka ị kweta na ọ na-eme imego obi ụtọ na ịkwalite mmụọ gị. Nwanne sọsị ya nọ here bụ iwenye ntị gị nu based on echepụta eze gị n'ilu ọ na-anala ikuku. Ọra dị obodo international worldwide mkpọ gị ngwa gị na nke ezigbo ya now I dey tell you mpa ma ịma na m wee kwugharịsi gị na-anata ehi ọma dadi onye ka anyị kene papa gbatuo redio gị o hello anyị ka na-anụkwu ya agbatugo m ọ ka na-ekwu gbatugo ekwu ya mpa papa wa nnọọ o mpa onye ka anyị kene hello ọ dịgo mma kịta onye ka anyị kene Ndụbụisi onye ọma ndụ ị na-atụkwa ndụ mmanụ mana nna ajụ gị stedi na-atụkwa ndụ mmanụ daalụrị nne ndị trade fair ndị trade fair si anyị bịa nọnyelu ha ụbọchị Tọzdee ha gbanịrị agbanị ha nwakarị nne so anyị wee jee anya m nọmba ụmụ asa na abụ so mụ emebekwugo follow up ọnwa abacha and ọ dịka nwaanyị Enugu steeti gbanyere m abacha ahụ atacha m abacha chezozie maka ibe m ma ụzọ be m maka imoto abacha ahụ bụ pi r square ọ bụrụ ndị mee mathematics asị gị na pi r square ihe abacha ahụ na-atọ bụ pi r square mpọkwa na ya anyị na-akpa na maka ihe pasta mere na Port Harcourt onye ụkọchukwu ahụ o metachaghị ihe o mere o metaghị ha onye ọbụla na-ekpere Chukwu na-ewe obiọma na-ewe ndidi so o kwesịrị iwe ndidi were obiọma gbaa ndị a akwụkwọ kwesịghị iji iwe na ọnụma wee hapụ ha mana ọ bụ gị bụ nke nwoke kedu ihe ị ga-eme ọ bụrụ na bụ nke nwoke m ga-arịọ ụka ọ bụzikwa na okwe ha wee na nsogbu adịghọ nchọzi ihe ọzọ m ga-enweta esi wee biko mụ na nwunye ịzara ajụjụ a ka okenye elda ka ịbụ mpaka njuzie ga ajụ na aka mma na ịzata nkwalụ nke ahụ nkwazi ngwa nsogbu anụ lee nke anụwa kịta anụwa ajụ mmadụ niile na-agbala ọsọ ka nchọ ka nye gị ihe ehi hụrụ gbaba ọsọ ka ọkụkọ hụrụ n'etu ọnụ amakwa m ya oke mmalị ọkụ ya na just jiri nwaanyị kịta na-amị jiri nwaanyị mịa azụ abụọ ngwanọdụ daalụ nwanne m nwoke daalụ Gagi Radio Show Hot 93.3 FM ụmụ Igbo ụdị anwụrụ ụmụ Igbo na-enye m na Lagos onwebere ebe ọzọ m nwetara ya maka na onye ụmụ Igbo si anabata nganga weluzie nganga ọ bụrụ nke ha na-eme nganga na-asụ nganga na-eli nganga monsa onye obodo nna ahụ mpa papawa chichichichichichi ehihie ọma nwanne m nwoke mpa ka o si ada n'ogbe Ikenna from Akụwanjọ ka ndị saịdị ahụ ma nkwa ebe a na-atachi something na-efi nkwa ndị ọka mpa na-enye pasta mee na ka isi wee fụ okwu a na nghọta nke m the pastor o meteghị ya ka emesi na ometeghị ịmagụ na onye na-abịa ịgba ọgwụ ịghọtago ọ mara ịma na o nwere some lot of challenges na-abịa especially that day mmadụ na-abịa ịgba ọgwụ o nwere ike ọ bụ na enwere trafik n'ụzọ ọ na moto mere breakdown ịghọtago so the man o meteghị ha like that ọ suppose your face onye ya bụ the day of the nwaanyị ọsọ nke nwoke so o kwesịrị ịconsider please onye bịa church late like 5 minutes although not be late right on it the late adịghị on a month
ka njụzie ga-ajụ kịta na nke ọzọ na angụlụ nke ọzọ ọkwa ịma mgba ọsọ oke imewu ka maka nye gị nke onye ọbụla na-anali onye nke onye ọbụla na-anali ihe hi hụrụ gbaba ọsọ ka ọkụkọ hụrụ n'etu ọnụ ka ihe ọ pụta agbụsị ka ọ bụ asịrọ gị ka ihe ọ bụ asị gị kọwala anyị ya ọ ilu atụrụ atụ kọwala anyị ya mgbatịgolo onwe no problem anyị ekele ya daalụ na Ikenna nga gị mere radio show Hot 93.3 FM onye nke anụ a zitere anyị ozi na Facebook Ogochukwu Jackson ọ sị Nwiyo, I'm enjoying your program. You are too much. Daalụrị nne nwoke ọma ọkwụ nwa mere onwe ya o ji wee na-eme nke ọ na-eme maka na ọ bụ na unu anọrọ ebe a na-ege ntị na-amụrị amụ nnọdụ ebe a nkwughelicha nnaba mana unu na-anabata ya na-enwere anwụrị o wee si o na isi na ada jebe antinenta na ịdị very funny ọnọdụ hello ndị ebufere ebufe ngwa draiva ya kwụsị na junction a n'ilu ga ebe ị na-eje Gagi Radio Show Hot 93.3 FM. Ndị netwọk eburuzie nke ha bata na nke ikpeazụ mana onwe dị na mmanụ ka m ga-awụ na onye ọbụla ezuru ike ọnọdụ hello onye obodo niile ịgbagbam were ya nke ezigbo n'ụdị ezigbo nwayọ epete yanataba mana ịmala ka nsi kwado na ịmazi ka nsi kwado nke ikpeazụ mba akwado m ọfụma wee pụta mpaka ewe na udo dịkwa onye eze ịkalịga egwu ifugodo mmụọ abụgodo Italian n'isi onwe m na ihe nọzi na-abụ daalụli nne Tọzdee iche ga amaka mba daalụli nne ụbọchị Tọzdee iche ga amaka ọ dị mma ụmụ Igbo na-atọ m ihe ọbụla gbasara ụmụ iche ga amaka onye eze ihe ọbụla gbasara ụmụ Igbo na-aka ihe esi jee n'akụkụ niile enwe na Lagos anyị na ụmụ Igbo anọrịa ya eme live transmission from akụkụ niile ka anyị gbaa mbọ wee hụ na ejikọtala ụmụ Igbo ọnụ na nganga Igbo ọkwa sọsọ ya ka anyị na-alụ n'obodo ekpere mbụ na ọ ga-agazili anyị na nganga amen ọ gazigo agazi na ọka akọzie ka o si wee gazie nsị na ọ gazigo agazi na ọka akọzie n'akụkọ ka o si wee gaa just keep it up jegharịa n'ime afọ Igbo niile daalụ nne eziokwu daalụ nwanne m nwoke gwana ya fa na ebe isi akpọ ka anyị maa ka o si adị eloka onye ọma eloka ka ndị Akwaleki Phase 1 anyị nọkwa ya nwanne anyị na-agịga oyi a na-atụkwa unu ụgụlụ nọkọtazi nke ikpeazụ nachiyata ọ na-enwetakwa unu eziokwu ihe ọ na-eme m n'ala ebe ọ chịkpọgo m ka ọkụkọ dị n'ọkụ etinyekwara gị na nke ije tinye mmadụ na antinenta eziokwu ọ bụ ya ka nna ya ya bụ ogologo ya etinyekwara gị na nke itinye nwatakịrị mmadụ na antinenta je rejista ya na antinenta ego n'ego bekee onye ofu ya na-ekwu na ịghọtago so biko na-achọ ka ije tinye nwatakịrị ọzọ na antinenta a ga-ewechiri okwu ya na kọt akpụpụghị kọt a ga-ekpe ogolo ikpe na kọt ka m na-agwago mpọkwa ịnụ ya pastọ mere na Port Harcourt na ya bụ okwu ụlọ ime ọnụ mana ọ bụrụgodu m aga m ebunye etu esi bunye epelikoma aga m ebunye etu esi bunye epelikoma ahụ mana ọ bụrụ gị bụ nke nwoke na oke isigo na ihe ebunye elu ma ọ bụrụ gị bụ nke nwoke aga m ebunye na after that sef maka afụgo m na ụlọ ụka ahụ abụla ụlọ ụka na Church of Satan ụlọ ụka ekwensu mbakwa ịma nkwukwa nke ịma conclude kwa final ịghọtago ịma conclude final enwere ike ọ bụrụ na o nwere ka o si dịlụ pastọ ụbọchị ahụ ọ bụrụzi ya ka anyị eji anyị nwere ka o si wee dịrị ọkwa ife mụ na ya na-arụkpala aka ọ na ụbọchị ahụ ụbọchị wedịn m aka mụ na ya na-arụkpa anya bụ nkata anyị akpaghị akpanụ adị ịkwụgo ụgwọ ma youth levy ma
female levy ma ụgwọ niile a na-akwụ n'ụlọ ụka ma church project before enye gị clearance ịgba akwụkwọ. Eziokwu sị gị na ọ ya anadadị. Na the pastor ya ya balance godi m ego niile m kwugo ihe niile m nyego n'ụlọ ụka since m bidoro ebe ọ ya balance m ya ozugbo. Ọ ga-abalansị m ya, ọ balansị anya ese ebe m nwere ike na-esi na bịa mụọ ọnụ nke ahụ. Mba ejela na nke dachi ya taba o mpana ka njọ ga-ajụ ka ịkọwalụ m okwu anụ ka mma na ime nwere ife. Biko welugwa nwayọọ ga netwọk lapụ ebe na ka walụwa wee kụọ gị nke a ka m jiri nwayọ ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ana n'iyi ka ihe ọ pụta. Onye ndidi na-eli azụ ugbo. Kezi ka o si adịlụ ga atụlụ gị inu ịtụkwalụ m inu ọzọ ya ka ịtụkọsịbazie n'inu kọwalụ m ihe ọ pụta. Ihe ọ pụta bụ na onye ọkụkụ ntị ike na-eso ozi ana n'ime iyi. Ịkọwabekwa ihe ọ pụta ị ka na-atụ inu ọzọ. Amalọ m nke a dịka amalọ m ya gbatuo na anyị mebere ihe omenala. Mpaji nwa anaghị elu onwe ji ga-abịa Mandelas anyị ebu ụzọ na-aje kọmputa vileji anyị si kọmputa vileji anyị nwere ike ọ bụrụ Mandelas ma alaba ya bụ next mana anyị ya na ọpdeti anyị ebe a ebe afọ ọbụla anyị eji anyị ekwu ya ebe a nsogbu adịla ọ ya agazila anyị. Daalụ nwanne m nwoke daalụ nwunye n'obodo obodo ngwa gị na anụmatụla anyị nọ mgbe ọ dịka anyị nọ adị na-enwute nna na-eji eseti meseji. oke mana ihe kwụ na line ka daalụ nwanne m nwoke nga gị gbere doso Hot 93.3 FM biko ka m chetakwala anyị ma n'ụbọchị Tọzdee na anyị kwu na anyị ga-enwe onye isi ndị Mieti ala na South East ala ha ji gidi Sadiki gidi ya amụmụ ihe ọ na-azazi na machetezi m afịa food biko meme kpọfe afa mmadụ ọ kwadobu na ọ ya bịa on Thursday mana because of market store anyị nwere na nganga anyị je trade fair ọbịa nwụzi mana kịta ọ nọkwuzi Lagos mana unfailingly is a promise maka na anyị kwe nkwa na nganga ya dey fail on Tuesday anyị ga-enwe ya ka ọ gwa ya okwu na phone line anyị ga-akpụ ya connect ya to phone line ka ọ gwa anyị ihe na-eme n'Enugu ihe na-eme na Anambra ihe na-eme n'Imo maka na ọtụtụ akụkọ anyị nụrụ adịgo too much asị na ndị Fulani herdsmen na-eme nke a ebe a na ha na-eme nke ọzọ na ha na-eme nke a na ya na-eme nke a so anyị ga-akpọta onye isi ha ebe a on Tuesday mana ọ ya abụzi phone line maka na ọ nọzi Lagos kịta ọ kwesịrị ịnọnyere anyị on Thursday mana anyị jebe market tọ banye trade for ọnya mere na ọbịa nwụzi ya kpọọ anya biko na-eweni iwe nye abịa na mana on Tuesday anyị na ya anọ ebe a on the phone line. Hello network biko na nchọrọ ịnụ ọnụ ndị mmadụ tupu m pịachie nga gị gbara radio show Hot 93.3 FM chetakwa na ngwa agụ na ọ bụrụ na ị na-anwa na enweta nwụlọ ị nwere ike izitela ya ozi na text message Facebook WhatsApp Instagram ebe ọ bụ na drop o message anyị ebuli ya dị ọnọdụ ya. Hello onye obodo ezigbo obodo niile kpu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  di ụmụafa Daddy G ụmụasa blood tonic ụmụ nwa fruit salad ụmụasa nwoke na-atụ ụlọ onwe ya pampam itinye na exhaust nwoke efu ka ọ na-adrọp mmiri na mkpọ gị mgbago nwunye makwa na general ka a na-akpọ gị na n'onodo n'ebe a based on general ụmụ iyo based on onye obodo nọmba 1 onye obodo enwere na Lagos general ka bụ ịbụ nwa iji eje mba ụmụ Igbo ebe ọ bụ na ụmụ Igbo as far as na ụmụ Igbo ka nọ na Lagos nwunye oyi anọ ebe a na nga ọchị nwubi ike na-akpọ from Lekki ndị Lekki akpọgokwa too much tata ọ dị ka ma ya akpọnyelu ndị Lekki tata ma mmesa program na obodo now time for you kakao obodo niile mpa maka ka o si adị na wee ceremony ụmụazị pastọ bụ ife arụ pastọ Jos atịkwa one or two onye na-efe Chukwu na-enwekwenye njiji Chukwu na onwe nwere njiji
and o nwere forgiving spirit ọkwa ịghọta eziokwu ị na-anụ m adịghị ya so mpa na ihe nche ịjụ ọ bụrụ gị bụ nke nwoke ka ihe ị ga-art godo ilu the man ọ bụrụ mmụọ bụ nke nwoke ọkwa ịghọta na-akpọ pastọ nwa na asaịdị ori ekwuo n'ụzọ na-ekwu based on ife ikwu ka m na-ejikwa wee act ya ọkwa ịghọta maka asị ofe dị ọkụ na-eji nwanyị eri so ọ ka m na-esi wee lee ọ na pastọ ekwezikweghị mụ nwee tinyezikwe m ọkụ ya acha ya na-abụ achọ onwe ya ọkụ nke taziri igbuo iji ya ọ bụghị ọta ka m na-agwakwago mana eziokwu mpa yes they say wisdom is profitable to direct ọ bụghị ọta mana eziokwu mpa so eme otu ahụ o kwezikweghị anyị amarịzie ka anyị etu ya gbadazie ọkwa ịghọta mmiri juru eju na awụfu awụfu onye rijuru afọ agụụ ka na-agụkwana ya mpaka njụọ ga-ajụ na ka mmalụ ihe imewu based on na time anyị jizi nwaanyị na-achịkọ na naanị ihe ma ị na-ajụjụ ị na-ajụ mekweghị ndị na-azakwana ya ya ka m cheki na ka mma na gị nwaanyị emenwe ife dị na ya na nke ị na-achọ ịnalị nnalị ịchọ ịgba ọsọ ana m ebe a mgbe ọwee dị na ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ana n'ili ike nke ahụ niile onye ahụ anụkwanụ ntị ọ na-anakwa n'iyi based on this pastor kịta ife o mere kịta one or two people kpọọ ya advice ya ọjụ ọsị mba ọsị nka ọsị mba ọ na nwoke ahụ ike o jiri ọgbatuo oyi ọrụ jikwa na-egbe ebe ahụ gbawuo oyi ebe ahụ ọnwụgbonu so ife o minere bụ ichi ntị ya dọrọ mma adọọgụ first one ịsọpoziri inweta onwe gị ịsọpoziri ịgbatu ọkwa ịghọtara ebe oge na-amadoro na ịdọnye na-ezigbotewa afọ daalụrụ nne onye ọma mpa ngwanụ njisi ike ngwa ihe emelụ m na-abụ itinyekwa alụ n'ogbe ebe ọbụla a na-ele ife jọsọ ịnọdụ dị ese na nwunye emego ọdasị bunye gị ihe nwunye o mere ka ihe taa sọmtin mkpọ gị ngwago nwunye n'obodo nga gị gbere redio show Hot 93.3 FM ọtụtụ ndị mmadụ ezitegola anyị ozi meseji na WhatsApp ma text meseji ka m gụpụta ya ozugbo maka ị na taịmụ m jọs ụfọdụ less than 2 minutes ka m si hie wa onye nke a zitere ozi ọsị nwunye o daalụkwa pastọ nke a ihe o mere adịghị mma chaa ọ kwesịrị ịgba ha akwụkwọ maka na n'ụbọchị ahụ bụ nke ha ya gaziere gị nwoke ọma daalụrị nne onye zitere anyị ozi amakwa na nwaanyị ka nwoke mana ọ bụ nwaanyị daalụ nne nwaanyị ọma ọ bụrụ nwoke daalụrị nne nwoke ọma ka anyị banye na onye ọzọ zitekwala anyị ozi o wee si o nwunye n'obodo tem for you mpa for you ọsị afa m bụ Obiora o wee sị na okwu akpụ n'ọnụ na nke ụbọchị tata na ọ bụrụ nyanwa na ya ga-akpọlụ men ya ndị nke yi suit na ya akpọlụ men ya on suit ka ha buniri pastọ ahụ enu etinye na buutu bujie n'ụlọ ebe ọ ya anọ wee gbazie ha na-aba akwụkwọ n'ụlọ na ha emekwakwa ka ọ gbaa ọsọ taa ọ sị taa anyị ada ama aka daalụrị nne afa m oke Obiora daalụrị nne onye nke zitela anyị ozi nwanne na anya na taịmụ gị na-amụ na klọk gị maọbụ ihe ọbụla iji agbakọ oge fụ na oge m agago nwa tinyekwuo something extra now ịma na ndị isi na ndị na-asụ bekee ya eme mwoto so n'ebe a ka m ga-awụsa ọwa na nke nganga tata cheta na nganga Igbo na-abịarụ gị every Tuesday, Thursday na Saturday bụ ebe anyị na-anọ wee na-akwalite ọdịmma ndị Igbo na Lagos ebe anyị na-anọ wee na-enye ndị Igbo onu ihe niile anwa a na-ekwu maka ndị Igbo ịbịa ebe ikwuo maka ya nke ọbụla na-adịrọ mma na-emebi ihe na Lagos anyị ya na ebe a kwuo ya ndị ọnụ na-eru n'okwu anụ maka ya cheta na ngwa gị na Tuesday maka ihe na-eme na South East onwe nke mee na n'Imo steeti ụbọchị that should be Thursday evening ka Friday ama echetezi m na ndị enwe military invasion na military operation n'ọlụ n'Imo steeti ụfọdụ si na-atụ bọmbụ n'Owerri
n'ọlụ, ụfọdụ si na egbe ka agba, enwebe ụdị akụkọ anyị anụbe. Mana on Tuesday anyị ga-ebu akụkọ niile ahụ ka o si wee mee wee bịa ebe a. Ọzọ dị ka ịbịa ma ndị Fulani herdsmen, ndị isi ha, ndị Mieti ala, ndị nke na-achị efi n'afọ maka ndị Fulani niile enwe na South East ekwugo ihe ọ ya abịa eme udadị na sinye ha anị, si na-enye ha nkụzi, kekwa ọzọ ha kwụ si na-emekwalụ ha, si na-enweta nhọ mitin gadị n'etiti ndị ha n'ọrụ ugbo. Anyị wee sị na anyị ga-eduru onye isi ha ka ọ bịa ebe a, ọ bịa na ime nganga. Agwa gị na ọ nwere ebe ọzọ ị ga-enweta ụdị ya na Lagos. Ada ụmụaka otinye aka na nsị abụkị ọkwa mkpọ gị gwa anyị. So on Tuesday anyị ga-edu onye isi ndị Mieti ala na South East duru ebịa n'ime nganga ka ọ bịa gwa anyị ihe butelu katakata niile ya na-enwe n'etiti ndị na-akọ ugbo na ndị na-achị efi na South East. Nwanne onye afọ taa ka afọ echi ka emesịanụ.